Igbo anyị abịakwa ọzọ ya wetara the new updates, the better updates. Ebe anyị nọ ugbu a bụ anyị na-ekwu maka ya bụ Alusiego Joneb, alụsị na-enye ego, alụsị na-enye nwa, alụsị na-agwọ ọya. Onye na-agwụ na onye ihe ma na nwa n'obele at the age of 8 obidogo bụ amụma mebi iwe ebe ọdịnala ifu na ọ mara ya ama ọkala mmadụ ọkala mmụọ. Ebe anyị nọ na Nnando, Alusiego Joneb, Alusiego na Nnando. Onye na-agwa unu bụ ọgbalịghị amụma mere ya ife pure ife na-emega na o nwere ọtụtụ ihe dị iche iche o nwere bụ akụnụba ndụ mmadụ na-emeli ndụ ọrụ onye ọrụ gazie ime ife dị na mmụọ okwu mana onye nwa ndị dị ntị gaghara ikwu ọtụtụ okwu n'ihe gbasara ya na Alusiego Joneb bụ Alusiego na-enye nwa. Achọrọ m ikwu ọtụtụ okwu wọchanụ vidio, wọchanụ nkala anyị na wọchanụ ka owu na ọgwụ na-akarị ọgwụ ọ na-agwọ n'ele kpọtụrụ ya for anything spiritual. Ị na-eme biznes ọ na-ada ada ụmụ na na-achụ ọ whatever kpọtụrụ ya ka o tichie igwe igbo emeghị mana onye emelụ olote bekene more progress na so mgbe esi ka mbekene yi the first time bịara na begi ịmana moto m kwuru injin were keke n'aka agbafụsigo m ebe a because amaghị m ebe a unu na confusion very powerful house so mba na ebe nna ga ube hara m flash moto na ekeketa ọnụ he surprised me with some committee of friends. Yes. Why in boys in the money? Why in God? Why in Kenya? Okay, trying to make it easier. Even you could be a little bit name daddy needs. I walk to like it. I better be confirmed. You better be joke for me. Iwọ̀tí òun ẹ̀gún mẹ́lẹ́ sí ẹ̀gún mẹ́lẹ́ wà lápàdé kọ́ ọmọdé I will show you. Ní bá kíta àpò foreign drawing ibà náà pálọ̀ bí èdè bílẹ̀ mmadụ bàtà onye nene art gịnị art world such is life. ife efu ka a na-eme ịnepụ anya na ife ọba ịnọzụ be PPP odogwu na Nnando Alusiego Joneb efuru ya ozi azụ awele ọ karịrị akarị ife ọ bụ ịnepụ anya kanakwa na Nnando n'ụbọchị tata ịnepụ anya nọ na Nnando ke PPP power pass power Alusiego Joneb anya ka nọ na nke ugbu a na obere nwa na-emesi ihe ike mmụọ mmiri na onwe enye ọ na-agwọ n'ele ezugo ebe n'aja ọ na nke ka nọ n'afịla ya onwe fon na-afụ just come and give a try were anya wee fife na-eme na ọ bụrụ ọnụ give a try, only a try can convince you fully. If you are tradition day, the kwasa. Banana fear, me. So ka business gaba in. Make here with indot in a bungongo. Totolia. Ihe anyị na-efu ndị n'obodo Igbo na ndị mmadụ ndọcha na-eme ihe n'ịntanetị. Alusiego Joneb na Nnando ebe anyị nọ ugbu a. Alusiego agba ogwe ifuru ya. Only butere ya kpatara mana ifo ka na-eku ume ọ mega ba na-eku ume nwa ife ekwu ga na-eme ịnekwa anyị nọkwa na Nnando Ikem Nnando ka anyị nọ ugbu a na nke PPP Alusiego Joneb ife ọ bụ onye were anya n'ufu
Imana adi emefu maazụ. Nna m ekene eri nne n'udo preaching. Oh, na m iske mata onye bụ na nka na-etu a very young handsome man. Alusiego Joneb. Anyị na-anụ maka ya. Eze Chukwuemeka Edumofo. Eziokwu. Nna m ekene eri nne. Anyị nụgo akụkọ okwu isi eme ihe dị iche iche ma ndị na-emeri ọganihu ma ndị ekechi ekechi na-atọ gị fa. Ma ndị eme biznes ma ndị emeka ewuchi ndị ọchọtụ isi emere ihe niile na-aga nke ọma. Iwe na-ewe wee sị ka anyị na-akarịa. Wee na-asị nna m ihe a niile ị na-eme ka tozo si wee bido o ji bie mma gị bikọs onwe ndị ọ na-adọ efepụ na be nwe ndị ọ na-amanụ ụmụazụ nwe ndị ya bụ nna na-ahara enye onye nwụọ laik kedu otu o si wee bido gị bika ike very young ndị haus m onye agwa na ọdịbịa ka ibu ọma nkweta na-epụta n'ezi ọma mbelibu mana ọmụmụ mmiri ka ebu ọ dịghị n'iru. Yes. Even my dad them were 6, 4 girls, 2 girls, 4 boys, more last one. Wow. Both boys and girls, more of the last one among them. So I'm my corner. Oh, the Agu be family. My and oh my God, as I can see, you still a very small boy. No my God, the Agu man a very long time ago. Campaign was in 2010. Wow, so sorry. So after some years, your grandma was almost from 19 years. How many years have you been into this now? Now from Ibondo. I've been into this more than, if I'm not mistaken, 9 years. 9 years? Wow. Na ma esi ka ma look dokwu na trapụrụ ndị mmadụ ndị nwere ihe dị iche iche because nwoke ndị gbajela ọsọ be dị iche iche na taa eme nwetara the solution ha chọrọ. Kedu okwu na trapụ n'ụbọchị taa n'ihe gosi Igbo ị na-azọ ndụ ihe dị iche iche na local ya akpa ya aka immediately Ethiopia ka mbụ. Ndị ụka bịara mee anyị wayo. Mebie ebe go. My, well, if I will do so by the side. Then later, I water upon Omena and I did not share the back. I'm so glad. Yes. But unfortunately, along the line, some of us when made the tradition buzo by Ton was an mechanic exactly. So now try it for straight. So many people can't believe on a power on a tradition. Man, I said even the churches that are using the tradition, but I mean secondly, if you go to Asia today, there is nothing like any of the Jesus or somebody or not right from their father Nafa when they follow up. No, I can hear like the only Dibian one maybe some people all like into two all. The Dibian never blew all days go Mazi, Betala, Benka, May Mandana Fanagota. Could open wake it to because I know men are going to motor see me and be. It's not part of tradition. Yes. Better money, but it's not part of tradition. Exactly. If you talk about tradition, you talk about people who use animals. Yes, animals. Elephant, tiger, lion, dragon. Any part of them, you can make use of it. Yes. Ije with human pass on the other somebody Yoruba we believe in roots and herbs. And in where we have babies, baby bush, you chop all these things. Yes. On your guide, may pass and kind, but EJ better all these things over our own. All these men of public Yoruba people. No, I can hear like you hear the teaching. I look at some car about to immediately to be a cambo. A lot of people are watching you right now. I know different types. Yes. I know about quality types, Alusiego Joneb. Yes. And so many others, Maulwa Musuma, cleansing, Yes. and the rest. We do it all. Yes. That's just it. And treatment such as poison, stroke, and we still work on it. I'm not making we see the kitchen. Women are Igbo man na. If force soldier gonna before. We are the people that did it. The bloggers. How you want media? We will force when I gonna because we've traveled to many places. For now they practice that and they go when I zap a walk. Ndo cha wote nkega ti like. Na making the see the kitchen. You talk about have go. I can about PPP.
na Mike na-erunye wesi jide ka iji ọ bụla sa deko ji na ọ na-eme mma BBB nwebele ogu nya fụ agba nke ịbụọ. This is the first. We are coming with the second chapter. Now thanks a lot. God bless you.